ngwa bido gana. Okay. Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ eke ketara anyị ihe ọma. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adị abụọ agwụ. Asị m na akịkaka ya mara na jijiji ya mara anyị. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri ngwa ndị ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị tata bụ eke, a sị na ihe ọma ga-eme nwoke mere nwaanyị. Ihe ọma ndị elu ya dara anyị na ọdịnala ya bụ n'ala nnukwu ọnwa anya ahụ. N'ụbọchị tata bụ 19th eke, ọ ụbọchị anyị ga-emechi ya bụ aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Eprel. Ndị niile sonyegoro anyị na ya bụ aja enwetasigo vidio etu anyị si wee conclude the ritual anyị na-achụ for 14 days. Ihe fọdụrụ kịta bụ ekụzigoda wee n'ọzi esizie ya emesara aka ụbọchị taa. Ọ bụrụ na ndị niile ji n'aka ndị niile sonyere anyị na ya bụ ọnwa Eprel a enwetasigo ya bụ vidio na mmemme ya bụ mmemme si wee mee ka anyị si wee sụ ya bụ aja ndị anyị chụrụ n'ụtụtụ tata. Ihe fọziri n'ụsara aka bụ ihe fọziri ya bụ nke wetara aja nke achụ n'ọnwa isi njedebe. Nke anyị na-achụ n'ọnwa Mee ga-ebido na Mee 8 last part of 14 days wee kwụsị na Mee 21 2022. Anyị ga-enwe mmemme ha nke Mee adagbo nke danyere n'ọnwa anyị ji eme nnukwu mmemme Ugochi tubelu na temple. Mbọsị anyị ji eme na ọnwa anyị ji eme mmemme festival the consecration of the temple. N'ọnwa Mee ka anyị ji eme ya. Ndị sonyere anyị na n'arọ gara aga mgbe anyị mere the consecration ga-ama na Mee ka anyị mekwara ya. So now festival anniversary anyị na-echeta mmụọ na-apụ apụ Ugochi tubelu na temple, na-echeta otu ịgba n'ikele ya. Anyị na-edo nke Chukwu ndị na-eweta ihe ọma dị iche iche na ezumezu mmụọ niile ndị na-eje ozi na tempụl ka anyị na-erota n'ọnwa a. Ya bụ na aja nke anyị ga-achụ n'ọnwa ma Mee a ga-apụ nnukwu ọkụ n'ọnụ maka na ya na ihe gbasara festival anniversary, temple anniversary mekọrọ ọnụ. Ya bụ na anyị bido ya bụ aja anyị ga-achụ na 8 ọ na-akwụsị na 21 na ya bụ 21 na ka anyị na-ebidokwazi mmemme maka ya festival. Ekwuru m na nke m a ihe anyị ga-eji wee mechie na ya bụ 21st Mee a wee fi ka anyị ga-eru. Ndị niile ga-esonyere anyị na aja ya bụ Mee amadogo na ebido ya bụ aja anwa na 8, 21st ya ga-eme 14 days na-efi ka anyị ga-eru na n'obi wee mechie ya bụ aja anwa achụpụ 14 days. A ga-enwekwasara aka nke mere na ma egwu dị iche iche ga-agbakọ na ụbọchị anwa na that 21st wee si na 21st ya wee banye 22nd. Anya bụ 22nd ọtụtụ ndị ọbịa dị iche iche ga-abịakwa na temple, ndị enyi anyị, ndị ihe anyị na-eme na-amasị. Anyị ga-enwekwa live band ga-anọkwa ụbọchị anwa, ndị egwu dị iche iche mmọnwụ ga-agbakwa dịka odogwu omenala nke Ogbuefi ga-agbakwa, Agba Oke Eze ga-agbakwa na mmụọ ndị ọzọ dị iche iche agbakwa n'ụbọchị ahụ 22nd. Ọtụtụ ndị enyi anyị ebe ọ bụla ị nọ all over the world, ọ bụghị ara ifuru onwe na Nigeria, you are invited. Ebe ọ bụ ụbọchị ahụ ịnwe ọgwụ afọ maka na anyị akwado a ga-eri ụbọchị ahụ ngwa na ya bụ 21st. Bido na 21st and 22nd bụ ụbọchị mmemme Ugochi tubelu na temple. Enweghị ike ịnọgbu na the 2 days, fine. Ọgwụkwa nọ na 22nd ka ị ga-anọgbu, fine. Anyị nwa ga-agbakwa mbọ ịfụ na anyị wepụtara ụfọdụ ihe mere na ya bụ ụbọchị na ka anyị ndị otu anyị, ndị enyi anyị nọgasị na mba obodo ofesi nọ ebe dị iche iche nwee ike ịfụkwa ya na onyonyo etu ya bụ mmemme si wee mee wee gbakọ. Nke a bụ ọkwa dị mkpa. So ọ bụrụ na ị chọrọ ka ị sonye na aja a na-achụ n'ọnwa Mee, i send dialụ meseji na WhatsApp ịgbarago nọmba m 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu afa m. Send a message ka ngwa ihe ị nwere ike ime etu ị ga-esi wee sonye.
echefukwara na ndị niile na-eso anya ma acha ga-forward their three prayer requests ha na-ayọ Chukwu Okike na ndị a na-afụrụ anya maka ọnwa Mee n'ọnya bụ ihe ị kwesịrị ịma gbasara ya bụ mmemme na-abịa n'ọnwa Mee. So ọ bụrụ na ị chọrọ isonye email donation to the account ekreti maka ya, then forward ya three prayer requests. Mmemme nke a ga-abụ ọkụ n'ọnụ. Ọ gwaziri ndị ga-achọkwazi ọkwa na iso na ndị ga-achọ ka a gọrọ ha ọfọ n'ụzọ nnukwu dị iche. Anyị ga-egbukwa Ogbuefi n'ụbọchị ahụ. Onwe ndị a ga-agọrọ ọfọ dị iche iche. Oke ọfọ anyị ga-apụtakwa n'ụbọchị ahụ maka ndị a ga-agọrọ ọfọ tụọrọ aja dị iche iche. Nke ọzọ ị kwesịrị ịma bụ na ihe gbasara isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ gịnị bụ ịgọ ọfọ n'ọdịnala Igbo. Ịgọ ọfọ bụ nnukwute ihe ị kwesịrị ịma ihe ịgọ ọfọ pụtara. Anọ onye abatara anyị ji wee bịa n'ụbọchị taa ka anyị kwuo okwu gbasara gịnị bụ ịgọ ọfọ. Ịgọ ọfọ bụ ịgọ mmụọ. Ịgọ ọfọ bụ asụsụ ndị Igbo bụrụkwa anyị nwere ike ịkpọ ịgọ ọfọ ọ dị na-agụ mmụọ. All kind of worshiping. Mgbe e ji ekwubi okwu na ịgọ ọfọ na-eju ogu. Ịgọ ọfọ na iju ogu bụ ofu ihe ma ọ bụ ịgọ mmụọ. Ha niile biri ofu ihe ahụ. Ọnya ka a na-akpọkọ prayer n'ọnụ oyibo. Gịnị bụ prayer ma ọ bụ ịgọ ọfọ? Ma ịkpọrọ ịgọ ọfọ ma ịkpọrọ ya prayer nwere 4 cardinal points dị na ya. Nke mbụ gụrụ the praises. Nke abụọ bụ the forgiveness, mgbaghara mmehie. The another part dị na ịgọ ọfọ ma ọ bụ prayer bụ petitioning, arịrịọ. Then the last stage dị na ya bụzi iju ogu. Ndị ụka na-akpọ ya ikwubi okwu ma ọ bụ ka ha kpọrọ back to sender. Mana ọdịnala Igbo anyị kpọrọ ya iju ogu. Onye mere usoro ekpere dịbara mgbe gboo. Before ndị ụka ọbịa abịaghị, ikwere ka mmadụ sị gị ka Christianity ma ọ bụ onye ọbụla sị gị na ọha nwe ekpere. Ịghọtara ya? Ịgọ ọfọ ma ọ bụ iju ogu ma ọ bụ ịgọ mmụọ bụ usoro ndị si akpọku Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ka mmadụ ga-atụ maka ndị ma nkụzi mana m na-eji ihe mmadụ maara ma wee marị atụ ihe ọ maghị. What you don't know is only a mystery to you and not to all. Example, ka m were akwụkwọ abụ David agbọrọ Sam n'olu oyibo wee marị atụ. Akwụkwọ Sam dịrị na BC. BC wu before Christ. So nothing like Christianity mgbe Sam dịbara. Na agba ochie the Old Testament na-adị ka screw. A na-ere ore na-efe ori. A na-agụma na n'ofufe bụ ihe consisted of the commandment. Iwu akwụkwọ iwu ka a na-akpọ ya mgbe ahụ. Before ya enwezie na agba ọhụrụ nke ndị anyarị ji aka ha wee chịkọba wee kpọọ ya New Testament. Chozie ka New Testament ya nwa superimpose the Old Testament. The New Testament ya bụ ihe mere na after death of Christ. A na-akpọ ya AD, after death of Christ. So na BC bụ ihe niile mere before Christ. AD bụ ihe ndị mere after death of Christ. So ihe na-achọ ịkọwara gị bụ na the entire Old Testament bido na Genesis wee gbaghatawa ma Numbers and Exodus. Ihe niile ahụ ihe mere na agba ochie. Ihe niile a mere na agba ochie bụ ihe kwesịrị ịma na ihe niile ahụ ihe mere. David abụrụ onye agba ọhụrụ. Ọ bụ ihe megoro hundreds of years before enwezie ihe gbasara agba ọfụrụ. So David niile ahụ ihe niile a David kọwa bụ ya bụ ịgọ ọfọ. Onye ma bụ ịgọ ọfọ n'ala Igbo. Ya bụ gịnị bụ ịgọ ọfọ? Ibe cheki akwụkwọ Sam bido n'isi gụọ akwụkwọ Sam niile from A to Z. Ị ga-afụta na akwụkwọ Sam na-edivide ya into 4. Akwụkwọ Sam ahụ bụ
some of the psalm bụ praises. Understand? O nwere some psalm a na-abịa ihe eji eto Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Onye bụ the summarizing of those psalm. O nwere some chapters na psalm bụ for praises. Nwee some chapters of psalm bụ ịyọ mgbaghara mmehie. O nwere some chapters of the psalm bụ ịyọ mgbaghara mmehie. Ị ga-afụ ebe David si na-ekwu okwu gosi na ọ na-atụgharị na-asị Chukwu okike ya na ya emehiego si gbaghara ya mmehie. Efukwa some chapters of the Bible na-acha ma ya gwa gị ebe ọ na-ayọ maka ihe ọma dị iche iche imeri elu. Then like Psalm 21, Psalm 35 and the rest of them. Ebe ọ ghara agwa gị na-ayọ ka Chineke mere ihe na-etu a. O mechakwa efukwa Psalm nke o ji wee juo ogu. Nke like Psalm 35 sịrị ka ụzọ ha gbaa ọchịchịrị bụ ndị niile na-echere ya dị echiche. Ka ihe na-eto ame ha, ka ha bụ ihe na-eto ame, ihe na-eto ame, ihe na-eto ame ha. Jee gụọ Psalm 35 ya afịa na ọtụtụ Psalm ebe David jikwa wee juo ogu. Ọnya ka ndị ụka na-akpọ back to sender. Ndị ọdịnala na-akpọ ya iju ogu. So onye na-achịkọwa bụ ịfụna na that psalm consists of 4 departments dị n'Igbo-ofo. Etu ọ ka ọ dịbụ n'ala Igbo. Ọ bụrụ na-eweta ọjị, ọ bụrụ na ị na-ege ntị, uche gị na-adị ya ka ị ghara ịna-afụta ịga ọjị na formality, ma ọ spiritual exercise ka ọ bụ. Na eweta ọjị asị Chukwu okike anyị ekele gị n'ụbọchị taata. Ekele nye Chineke ekele na ya. Ihe ọzọ ọ ga-emezi ewu ọyọ Chukwu si ya ebe ọbụla anyị si mejọ na anyị ụmụaka na-asa ahụ n'afọ si gbaghara anyị ayọ mgbaghara mmehie. Onye ji ọjị kọcha ọjị efu obido yoba si ka ihe ọma na-emere anyị. Ihe ọmụma atọ wee kesị ihe ọma na-eme na be ndị ọdịja mee na be anyị. Na anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ na ndụ anyị ga-adị na ife ọma ga-emere anyị. Obido na-agụ ọfọ ihe ọma dị iche iche ọ chọrọ ka ọ na-eme. Ọgụgụdụ ọfọ ihe ọma dị iche iche ọ chọrọ ka ọ ga-eme gọchaa. O wee tụbazie ogu si onye siri anyị nwee onye anwụọ ka anyị ji apụ ya. Onye kecha ihe ọjọọ ya eme anyị ya mgbe onwunye. Onye si na isi anyị na-awa anyị ya were nke chụọ. Obidozie tụbazie ogu a bụ o metara buru. Ọnya ka ndị Igbo na-eme fụna n'ọfọ cardinal points adịkwa na ihe niile. So ihe niile a bụ ofu. Igwe na ka ndị ụka bịa rie erie ije ebe ọ na na-eme ebe a ga-enye Psalm ịna n'oge ịgụ Psalm. Ọ dịzie dịkwa na onweghị ụzọ onye ahụ riri eri n'ụka ebe anyị na-apụtazi Psalm na Psalm karịrị ike karịa Igbo-ofo ebe ọ na-eriri eri maka na ihe niile ahụ okwu David kwubiri. Okwu David kwubiri ka ị na-erepit. So ị nwere ike iji ọnụ gị wee kwuo na be nna gị ama akwụkwọ gị n'ọkụ na ihe ọma ga-emere gị na Chidimma ga-adị gị asịrị gị na onye chụwara oge ada. Nke a bụ nke sisi n'ọnụ gị nwa na onwe wee pụta na ọ bụrụzi nke David. So ị ka nwata na-asa ahụ n'afọ ọgwụ na nọọsụ nke ahụ David bụ nna ndị ọcha kwuru ka iyi a na-erepit na-agbanye elu n'ikpe ekpere maka na asị gị ọsa. Ịma ọ na ihe niile anwa dị component of those psalms ahụ asị gị gụọ ị na-agbanye elu na-enyere psalm gị gụọ. N'ihi ejiwa aka gị kwubi okwu nke si n'ọnụ gị si na ala obi gị na mkpalite nke obi gị wee kwubi okwu ọ bịa na mmezu. Ihe nna akpọrọ ụmụ Igbo okwu anyị jigata ọdịnala bụ ụzọ ndụ ka anyị ma appreciate ihe nna be anyị nọ ihe ikodo na mba na-eghere mba nni. Ka anyị ma appreciate uru ọ bara ide kpọkụ ndị nna nna anyị ha ya na mmụọ niile n'ala Igbo n'usoro anyị bụ ndị Igbo si aga ọfọ maka na mba na-asụ n'olu n'olu mana akpụ ụkwara obere ofu. Ka anyị ma appreciate ma na ọkụ dị na mba na-eghere anyị nri. Ka anyị mụta ka anyị echigwe na-akpọkụ echefukwara ijebe ọ na-agba ochie anwa ị ga-afụ ka ndị agba ochie ndị David si akpọkụ Chineke nke ha Shedrak, Mishak na Abednego na-ekwu na ha bụ ụmụ Abraham na-ekele m ngọzi dị na ya mana gị nwanyị na-elota ndị nna nna nke gị eriri eri. Ichefula na akwụkwọ niile a edelụ gbasara akwụkwọ ndị New Testament ọ bụrụ anyị maka ederie Jizọs ndị ụka abịa did not come for us because we are the first children of God. Agwara m na civilization started in Africa. Hapụzie na ndị ọcha bịara they took what is ours and they got brand their claim was not originated from them, which is lies. So Jesus ndị ụka ọbịa abịara maka we Africans maka na ọnwa na anyị nwe mba dị nsọ agbụrụ Chukwu okike maka onwe. So ọbịara be anyị akwụkwọ niile a St. Paul o degara ndị Rome o degara ndị Korintia na mba Turkey
o degara ndị Efesus, o degara ndị a, o nwere nke o degara ndị Afrịka, o nwere because na ya mara Chukwu ka anyị riri ọtọrọ for us. So kedu ihe kpatara iji were ihe ozi eziri ndị ọzọ wee were ebe na-eweta nwa awụwa isi n'ala Igbo? Ka anyị chigatanụ bịa were usoro ọdịnala anyị. Ọdịnala anyị dị nsọ, ọdịnala anyị nwere ụsọ, ọdịnala anyị bụ 10 commandments. Ka anyị chigata n'ọdịnala mee ihe e mere n'ikpe na ezi omume ka Chidimma wee dịrị anyị, ka anyị wee kpachata oke anyị n'efu efu. Ọ bụrụ na ị chọrọ ịghọta nkụzi a ọfụma, echefukwara na ihe ị ga-eji wee na-agụta m na WhatsApp na ọ bụrụ na iwee nwetara vidiyo ma ọ bụ na mmadụ shiara ya tụgụa. Chọọ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite, ihe eje nweta na WhatsApp. Ọ bụrụ na ị nweta na Facebook, chọọ Ugochi tubelu oraifite, ihe eje wee nweta m. Ọ bụrụ na ị chọrọ ka agbara gị afa miri emi ka arụ ọrụ ọrụ mmụọ ọbụla, send anụ meseji na WhatsApp 0805 78 37672. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Ya gazienụ. For Daalụ.